ụmụ akwụkwọ ndewo, kedu otu unu mere eji maka na unu nọ ọfụma? Ana m atụkwa anya na ị na-agụ akwụkwọ gị gbasara ule bekee na-abịa, maka na ọ ga-eruzi otu ọnwa tupu ka anyị sizie ihe dịka otu ọnwa tupu ebido ule bekee. Akwụkwọ anyị na-aga ileba anya taa bụ akwụkwọ a bụ Eze Ochie Abaghị. O so n'otu n'ime akwụkwọ NECO họpụtara maka ule bekee n'ime afọ a. Onye dere akwụkwọ a bụ Chuks F. Dimson. Akwụkwọ a bụkwa na Iduazị. Akụkọ nọ n'akwụkwọ a ka anyị ga-achịkọta, maka na anyị ji aka na o kwere anyị nghọta na unu na onye nkụzi unu agụọla ya n'ime klaasị unu. Ihe anyị na-eme nnọọ bụ gịnị? Ime gịnị? Ịmụgharị ihe ụfọdụ ahụ onye nkụzi kwugoro. Isiokwu dị n'akwụkwọ a dị isiokwu 10, malite na nke mbụ ruo na nke 10. Akwụkwọ akụkọ a na-akọ maka ezinụlọ Obika bụ onye ọrụ ugbo, bụkwanụ nna ezinụlọ. N'ime akwụkwọ a, ọ lụrụ otu nwanyị, ya na nwunye ya bụ Ndụkụba na-ebi na udo, mana naanị ihe kọnarị ha dịka anyị nụrụ n'ime akụkọ a bụ gịnị? Ha enweghị nwa. Ndụkụba atụbeghị atụ ya afọ ọmụmụ, ya na-enyekwanụ ha nsogbu. Ha nọọla afọ 5 na-aga akwa nwa ebebe. Nne Obika, Maazị Obika, bịa nyewezie nsogbu ka nwa ya gaga lụtara ya nwaanyị ọzọ, ka ma ha ghara iche megidezie. Mgbe ha ruru ihe dịka afọ 7, ya bịa nyewezie Maazị Obika nsogbu, nke Maazị Obika ji kwado gaa lụrụ Nnenka. Ka ọ lụbatara Nnenka, ọ nọghị ọdụ, Ndụkụba dị ime. Ma dịka Ndụkụba dịrị ime, Nnenka abịakwa n'ọbịa dịrị ime. Afọ ime na-aga, Nnenka na onwe ya okwezighị odidi ya makapụ, si ka ya gaga chọọ ihe ya ga-eme ka ya ghara ịnọ na mmiri ncha baa ya n'anya. Otu a ka o si gaa na nke otu onye dibịa ọ chọpụtara aha ya bụ gịnị? Enyenefu. Ya ga onye dibịa ahụ gwọrọ ya ọgwụ, nye ya otu ọ ga-esi nwee ike dị ime. Ya dịrịkwa n'ime ahụ, o mechara dịrị ime. O mechara dịrị ya bụ ime. Dịka o si dịzie ime ahụ, mgbe ahụ Ndụkụba ebuzuola afọ ime, bịa mụọ agadaga nwoke nke a kpọrọ aha ya Umeyo. Emechakwa, maka na mgbe niile ahụ ọ dịghị ime, nne di ya ahụ lụbatara ya mbụ Nnenka abịala nyewe nsogbu, sisi chụpụ ya. Mana onwe otu Obika ga-esi achọpụ ya. Emechazie Nnenka adị ime site na dibịa ahụ ọ gara, bịa mụọkwanụ nwa. Aha nwa ya nwoke ahụ ọ mụrụ bụrụ gịnị? Aha nwa ya nwoke ahụ ọ mụrụ bụrụ gịnị? Ka onye ga-agwa anya aha ya? Ihe Mere. Mana chetakwa na Ihe Mere bụ isi agwa nọ n'akwụkwọ a. Dịka ha na-etopụta, ha bido gawa ụlọ akwụkwọ. Dịka ha na-aga ụlọ akwụkwọ, ahụ ka ha bidoro gawa ụlọ akwụkwọ, maka na Ihe Mere, ọwụla Ihe Mere dị mma ya, dị nne ya mma. Ihe Mere mechara gaa n'ụlọ akwụkwọ ga zuo ohi, zuru ego nwa akwụkwọ ibe ya na ebe n'Oke Osisi Grammar School.